onye kwe chi ya ekwe. Eluigwe na-enyere onye nyere onwe ya aka. Onye mkpa dibịa na-akpakwanụ ọ bụ onye ọrịa dị. Ụmụ Igbo, ahụwo ụmụ Igbo nọ n'ala bekee. Anyị bi na Canada. Aha ngwa Emeka, nwa afọ Mbaise. Aha mbụ Ifeọma. Ifeọma ọgọ nwa afọ Mbaise. Alụkwa ya na Mbaise. Complete. Obodo ibe anyị bịakwara adị mebere go briji. Mbao. Afọ 6 gara aga, anyị jiri onwe anyị ụfọdụ ajụjụ dị iche iche. Ọnụ na-anaghị na-arụ a na-akwụ anyị ụgwọ n'ọnwa o zuru anyị. Ọ na-ezu now because I were tassel call the thing. Nsogbu adị. Ilezi anya na akaụntụ gị akụwazie kwarafu gị na-ajụ onwe gị si na ekenụ ka ị ga-enugbo onwe gị anụpụ. N'ihi anyị ele anya sele ihe anyị ga-ime ka anyị tiri onwe anyị aka. Anyị ebido digital marketing. Anweghị anyị mma mgbe anyị bidoro ya. Anyị just hụ ndị mmegi ya si ka anyị jụkwa ahụ tachi mmegi anyị ajoin ya. Anyị ebidoro ihe a na-amụ ya mụta ya. Afọ 6. Ọhịa mmadụ mere afọ 6. Alụ na ama n'ala ha ji adịkwa ma nwata n'ugwu Awụsa. So o nyere n'anya aka n'ụdị iche iche. Mana n'ime ebe ọbụla unu nọ, enweghị m si arụkwụrụ ọrụ. Ị ga-arụ ọrụ. Ị ga-arụ ọrụ gị, nsogbu adịghị na dawo. Enweghị m si ya hafụ ihe ọmụ gị gbara just gbafuo dị emewe ihe ọzọ. Mana jụọ onwe gị, inwe ike ịgbakwunye ihe na ihe ahụ ị na-eme. Ị gaghị eme ya bụrụ ihe ọ ga-awụ. Ị gaghị na-arụgbu onwe gị arụ ahụ gị nsogbu, na-enye onwe gị nsogbu, na-eme overtime, na-enye extra hours. The thing na-enyekwa nsogbu, ma health gị wee problem too. So ị ga-ele anya. Ma ị guzogidere na warehouse ukwu arawaga ahụ, ka mgbe ị megidere na-arụ na shaf aka arawaga ahụ, ọkwana ikporo tingle nọ n'ọfịs na monitor system a monitor kọmputa ukwu arawaga ahụ. Mgbe ọ ga-akara gị mma, mba na ọrụ atatụ ụkwa atatụ akị na ihe gbasara mmadụ na ego. Ọwụ igbu okpo, ego asọrọ bịa. Ma igbu ha okpo, ị ga na-achụ ya achụ, ya na-agba, gị na-achụ ya na-agba. Ịhụ na ụfọdụ ndị mmadụ ka na-eche echiche na nwoke ma olee ihe nwoke ma na-ekwu. Ihe m kwugewu enweghị ha anyị na-eme n'ọnlaịn a na-akpọ ya digital marketing. Anyị bidoro afọ 6 mụta ya. Enwere ndị na-ega ede gị ga-esi gote gesi eme ya. Enwere ndị ga-ezi gị ozi gị si na-apị aka na certain things ya na-aga n'ihu na-aga n'ihu. Mana ihe kacha mma n'ime ya ahụ na enwere automation. Wụ ị gaghị na-anọ n'ihu kọmputa na-ede email everyday. Ọwụ dị ha. Anyị abụọ ndị chandum ụfọdụ n'ime ụlọ ọwụ ka ị na-achọ ndị mmadụ na-achụ ndị mmadụ na-achụ enyi gị nwoke na-achụ enyi gị nwaanyị everybody na-achụ onye ọbụla ịma mba a na-eme ya ebe a. Ịmara na ụfọdụ ndị mmadụ hụ ihe n'ịntanetị ha si ndị a ndị chandum adịghị ndị chandum anyị wụ ụmụ afọ Igbo. Mana ọ nwanne mmadụ hụ ụzọ echi nwanne ya. Ịhụ ụzọ na-adịghị gị akwụkwọ nwanne gị n'ụzọ adịghị ebe a. Ụzọ a ga-agara ya afọ 6 ụzọ dị ya. Ihe anyị na-eme dị legitimate. Ọwụghị ndị a na-achụrụ ụzọ asị na ndị bade ọwụ dị ha. Ị na-eme obi na ume ga-eru gị ala. Ọwụ na ị chọrọ ibe jụ anyị otu anyị si eme gị ya, maka na ọ ga-enyere gị aka kpata ego gị etizie na ka ịkpata gị, nyere gị aka gị na famili gị unu enwetakwa ezumike obiọma. Unu bịa na webụsaịtị anyị www.mekify.com or Mekify or Emeka na Ifeọma. Ndewonu.